dara n'ala dị mma topụta mịa mkpụrụ ya. Ụfọdụ mkpụrụ dara n'ala dị mma topụta mịa mkpụrụ ya. Ị na-eletu nwa na-enye ya mmiri, ị na-eme ka o jupụta n'akụ na ụba. Nke eluigwe na-asọkwasị ya ka o were mịta mkpụrụ. Ụfọdụ mkpụrụ dara n'ala dị mma topụta mịa mkpụrụ ya. Otu aka isi eletu nwa site n'ime ka mmiri zuo ya ahụ, site n'ime ka ọ dị larịị, site n'iji mmiri ozuzo mee ka o dee, site n'ịgọzi ụtọ ya. Ụfọdụ mkpụrụ dara n'ala dị mma topụta mịa mkpụrụ ya. Ị na-eji dị mma gị agọzi afọ, akụ na ụba na-ejupụta ebe ọbụla ị gafere. Ahịhịa ndụ dị n'ịkpa na-abawanye, ahịhịa ndụ dị n'ịkpa na-abawanye. Ụfọdụ mkpụrụ dara n'ala dị mma topụta mịa mkpụrụ ya. Ugwu nta niile jupụtara n'ọṅụ, igwe atụrụ jupụtara ebe ahịhịa ndụ dị. Ejiri ọka